Ndị Igbo kele m ụnụ nke ọbụla onye chiri ya biko zere ọ ga-amasịkwa m iwere olu Igbo wee jụọ ajụjụ a biko n'ihi na ihe m na-ahụ adịghịzi m obi mma. Tutu agwọ m hụrụ n'ụzọ aghọọ m eke ka m pụta na soshal midia wee jụke na ajụjụ a. Ke ajụjụ m na-ajụ, Obi Cubana na Innocent ha nwere nsogbu? Ụmụnne m ndị Igbo ekwenyere m na n'olu m, Obi Cubana na Innocent ha na-ese okwu? O nwere ihe meburu ha n'etiti ha abụọ nke anyị na-amaghị? O nwere ihe mebiri emebi na nzuzo ka ọ bụ na a na-drag onye ga-aka ibe ya? Amagha m. Ihe m hụrụ ka m na-ekwukwa. Aha m bụ Jovika, abụ m onye ụkọchukwu, mana abụ m onye chọpụtara ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ. Anyị jikwa chọpụta ọgbakọ awụ isi ihe hiri odo anyị na-elegara anya anyị na-achọ ime bụ Uniting the Igbos, Developing ala Igbo, ka ndị Igbo niile bịakọta ọnụ ka emezie n'ala Igbo. Ọ ihe mere m ji wetara so concern na ajụjụ m na-ajụ n'ụbọchị taa. Kedu ihe m na-ekwu? Ana m ele anya na Instagram, Chief Imosọbụ Instagram, ma ahụ ihe onyonyo tọrọ m ezigbo ụtọ ebe Obi Cubana gara gasị na o take delivery 15 XUV ebubatara ya, ọ chọrọ iji etinye n'ụzọ, and I believe ya 2024 Toyota Land Cruiser, if I'm not mistaken. This vehicles ya pụta na ma m hụrụ ya, obi tọrọ m ụtọ. Mgbe m hụrụ the shape of the car, nwere obi ezigbo aṅụrị. Ma na-elezi anya ka m hụ na nwere ebe m ga-ahụ IVM. Ihe m hụrụ n'ime ebe ha gwụla bụ Toyota. Ike agwụwa m. Mebido jụọ ajụjụ si moto a na Toyota kwa ịma na Toyota bụ na Japan ka a na-arụ ya. Ndị na-arụ Toyota abụghị ndị bụ ezigbo ego ha. Great Wall Toyota, ịgụgụlụ ya, Toyota mere Japan one of the richest country in the world, followed by Nissan na other company ha na-arụ. Now, Obi Cubana ewere little money compared to Toyota o nwere, were ya gagas na-ewere mmiri, were cup of water na-awụnye n'osimiri na Toyota. Ị ga all over the world, Toyota juru ebe ahụ. Obi Cubana sogwe patronize aha ebubatara moto. That's number one. Number two, nke abụọ, the other day ka m hụrụ Obi Cubana ya na Davido ka ha gara na ndị China na-arụ moto, ka ha rụọrọ ya moto ọ ga-etinye n'ụzọ eji agbatazi special car for Obi Cubana. Share the video. Ma ahụ ya si ya wee very good development. Mana na-abịa chebere ihe echiche jụwa onwe m, akwa nwere ndị na-arụ moto n'ala Igbo. Innocent nọ there, onye Anambra, onye nke Abia steeti amalitekwala nke arụrụ Abia gọvanọ nyere space ebe ọ ga-arụ factory ya. March ọwụ na ndị a na-arụ moto nke ha na-arụ ọ fake, ọ na moto ha adịghị mma, ka ọ na-enwere okwu na-ese n'etiti Obi Cubana na ụmụnne anyị ndị a na-arụ moto karịsịa Innocent. Ke ihe ọ gara asị bụ ihe chigburu onwe ya n'ike, ị ga-akwụrụ Innocent rụọra m moto SUV m ga-eji wee tinye n'ụzọ. Nke mbụ, ipetụrụ na-asịgo nwanne gị. Nke abụọ, akụnụba ala Igbo na na-radiate within us. Nke atọ, inye ka development of ala Igbo na-eme increase. Mana Obi Cubana gị were the money gawa Japan ga mee order brand new Tiaroba Toyota 24 SUV Land Cruiser ebubatara gị iji tinye n'ụzọ wee kpazitazi. Obi Cubana I like him. Ịmara ya mbụ nwa okorobịa m like very very well. Ihe gị na-atọ m ezigbo ụtọ, mana hụ na nke ị mere akwadoghị m ya, except me na agwa m na enwere m nweta ihe jidere etiti gị na Innocent. Ka anyị bụrụ na ndị na-enyere nwanne anyị aka. Enwere vidio m ga-etinye ọwụ ndị Alamajiri mgbe m biri ugwu Awụsa. Ka ihe ndị Alamajiri na-eme, enwere m ụfọdụ ekuru one spoon of rice. I'm not exaggerating. Ụta gwara gị ka ọ dị.
ekuru 1 spoon of rice kunye onye ala ma jiri n'aka like this ma ọ na efere ha ji eme arịrịọ ịmakwa ha niile ha dị 7 10 20 ụfọdụ ga-eme metụ ya aka n'ire ma ọ na-eru ha at least efere ha ji mee ya ha bunye that one ọ na onye ọla erichago ya kedu ihe a na-eme if the team must go round they want to make everybody ka ha keta oke ofu onye achọghị iri naanị ya the same thing ka ha na-eme ndị a na-emere gị shoemaker gị kpọọ onye ugwu mmadụ abụọ na atọ na-eme shoemaker inye ha ofu shoe nwanne na-eclean nke ọzọ na-eclean ụta ka ha na-ejikwa share the income mana ndị Igbo ka jere anya ahụ ijekọta n'ọnụ chịkọta aka ọnụ mee otu ihe nwaanyị jere ahụ ihe bụ nwanne anyị nwaanyị jere anya ahụ I don't know amaghị ma na azọ ọgị mbebi ịzọ mụta from him na ya bụ karịa gị onye Chukwu gozi ọgọziwe ọ nwere Chukwu agọziela ego Obi Cubana ọ gọziwo gị onwe ụdị patronize ihe patronize na ya enwe ego karịa gị ma ọ nwere ịka ya ọkwa na Chukwu ọkala gị already onwe ego ahụ ị ga-enye ga-eme akara gị kawa onye ọbụla na len ya even ime the business with him otu ịzụpụtara moto a na ị ga-eji eme business to increase your income ya nwere onwe ya dokwa na level na-agba kedu ihe ọ ga-eji bụrụ na other country ga na-eme ọda moto moto nọfe ma nwanne ya nwoke aga n'other country na-ebubata o make sense ke na Chukwu echetara one of the African country ahụrụ m na Google mere all about 50 something pieces of innocent car innocent ship ore export oya the same person nwere nwanne nwoke the same Anambra ya pụwa gawaza sari imported a car nwanne ya na-arụ n'ụlọ o kwere omume ya ọ dị mma so Obi Cubana biko share this video ka o ruo Obi Cubana aka omume a mere ọjọọ karịrị udele sikara nkakwụ obi adịghị mma mgbe m hụrụ ya tọọ so Obi Cubana ihe gị na-amasị m ọfụma inwe okorobịa m laikere otu Chukwu si gọzie gị your liberal mind your openness your humility mana ịhụ na omume a biko ya kwụsị never again Sierra Leone thank you my dear brother Sierra Leone never again gị ka nọrọ gị mechi ọnụ gawa mba ga-azụbata moto ebe nwanne gị na-ere moto ahụ ọ gị na nwunye nwere onye na-esoro unu ma ọ na ma ụmụ onye ụkọchukwu ma emeziere unu a na-eche m iji ohere na-akpọgo ka Obi Cubana achọrọ m inweta akara ekwentị gị enwere ihe ọzọ m ga-agwa gị bikos enwere biznes kwesịrị weta ihe ọzọ m na Chukwu gwa gị na biznes ị na-eburu na-aga Abuja na Lagos Obi Cubana cheta na nwere ụlọ a na-esikwa n'ụlọ mara mma pụwa n'ama enwere mgbe m nọrọ n'ịga Abia steeti obi atọcha m ụtọ na ịchịrị ibute biznes gị ebe ahụ ana m ekpenye na biznes ahụ na-agakwa n'ọd ka ị hapụla ya gawakwa Abuja anyị abụrụzi ụkpaka na-agbara mba abụrụzie mkpi na-agbara ọha ewu nke enweghị na-agba ya ọ ihe jọkarị udele na njọ sikarịa nkakwụ Obi Cubana ihe na-akụ ugbu a elekere onye ọbụla lọtawa ụlọ ọ ihe ji wee bido ọgbakọ na-akpọ Igbo ruo ụlọ ka enwe ike wee dozie ala Igbo amaghị m ihe mere anyị na-ekwu ya na ndị fara na-aghọta ya unu hụrụ mgbe m malitere Igbo ruo ụlọ afọ gara aga ya otu afọ na ụma na anyị malitere ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ emere nke ụlọ mana na ndị Igbo kwesịrị lọtawa ụlọ unu ahụla na-emezila tie baa ya aha na bekee na Igbo must go protest unu feel that na gọvanọ na-abara ndị na-ekwu ya mba ya ọkwa mba na-abara agụ ya ọkwa okwu ekwuru n'ọnụ ha sokwa na the plan ebe na plan ụta ga-echichikwa ndị Igbo na Lagos emere m na broadcast na 1 year ago it was confirmed by Tunde Bakare mepe ọ na-esi ndị Igbo na-akpara ya meeting na ndị Igbo karara na Lagos na a ga-ereduzu ha Tunde Bakare reveal confirming what I have already said in my video. Go and check it there. It's there. So gịnị ka m na-ekwu ụmụnna onye ọbụla ka anyị prepare meziwe n'ala Igbo Lagos ọ ndị Igbo mere ya Abuja ndị Igbo rụrụ ya unu hụrụ otu esi demolish property onye Igbo by Wike and ekwuru m ekwu na otu a na-achọ ịhọ cabinet ma na-ahọbe cabinet sa ana m speculate next enwere the premonition na ọ Wike ka a ga-emekwe ya ọ bụrụ eme Wike ya na-akpọ ya eme Wike the minister of FCT na property ndị Igbo nwekwara nsogbu ọ nọ na vidio m na YouTube de ga-agere ya live and direct ị na-achọ ihe onyonyo a biko na-ashare m ya achọrọ m ka Obi Cubana nweta ozi ya I'm not making this thing ọ na-ewute m n'obi I cannot reach him personally so onye nye oke ntị enwekwara ihe ndị ọzọ m ga-ekwu ọ na-enweta nwa akara ekwentị ya nwere ihe ndị ọzọ m because kacha m ibe na public ya dịka ma agba arịkwu ihe ndị na-ekwesị ka m kwuo about him ka anyị kwuo one on one so onye nwere ekwentị ya contact me I want to talk to him there are other things gịnị ka m na-ekwu ihe abụọ ga-ekwesịrị ka onye ọbụla ka anyị lọtawa n'ụlọ
ka emezie n'ala Igbo otu ala Igbo si wụrụ a na-agba egbo ọ dị anyị mma. Ọ bụrụ na ndị Igbo lọta ndị ọjọọ ga-agba ọsọ unu efili na ụmụaka ndị na enwere sekuriti kwụsị sekuriti you cannot stop insecurity ọkwa mụ na gị ga-akwụsị ya. Chetanụ mgbe anyị nwere ihe a na-ekwu ndị nche obodo ha nwere abata etu a asị onye kwere ụzọ gaa anyị hụ na Igbo gwakọta aka ọnụ anyị efise our own vigilante ọnwụ vigilante ụmụaka na-egbuchichi ndị Igbo sị ha na-achụ ndị ọzọ achọ m ịkpọ mmadụ aha because ha mara ihe m na-ekwu cheki our own vigilante gaa karị ha chie ya ụmụaka ahụ na onwe ha bụ ha bara anyị uru. Olu m dị ike mana ọ igosi na obi adị m mma. Obi Cubana gwagharịa ajụ dịka ndị Imo na-asụ ya change your ụkwụ egwu gị. Let us think home. Let us patronize our homemade. Ndị ụlọ anyị na-ebe akwa na federal government can never one day zụrụ nwanne anyị nwoke Innocent na ụmụnne ndị na-arụ eme zụọ ha moto. Gọvanọ na-enwekwukwe onye Igbo na-akwụkwọ asa na-aga-azụ moto ihe mere eme na America nọ here onweghị any vehicle ọbụla ị ga-ahụ all these particular agencies because of fire brigade ndị fire service police hospital anything the government they can never buy foreign made vehicle. They are all American made. Ford, GMC, Subaru, mention them. They must be Nigerian, African, American made. Makia, but more especially Ford and GMC. All how they use. All the company in it, they make sure that our factory American made. Mana Obi Cubana, Gina guy patronize in Dama. Yeah, na federal government ji Ndi Igbo achọghị na patronize one night. Gị sorokwa ha na da Obi Cubana imeta kwa nka. Achọghị m ka ihe onyonyo a dị ogologo. Mana onye ọla gere ihe onyonyo a jisi ike mere m ebere tụsa ka Obi Cubana na nwanne ya nwoke wee nụ ya. Ịnọsị na onwe gị kwa ewekwuru m ozi m ga-ezi gị mana ụbọchị nta a ga-achị na Owere nchi. Otu aka ọha m n'ọnụ. Ịnweta ihe onyonyo na tụsara m ya. Agaghị m bifo m ekwuchi chetakwanụ na m gwara unu dịka anyị na-ekwu ịlọtawa ụlọ. Anyị nwere shops ekukwu Owere rochas demolishiri abịara mee ugbu a na-arụ arụzie with international standard da na-arụzie na nwere fire service structure chaya ahịa mara mmadụ the point ịhụ ya gị na sikiri ihe ahụ ahịa Nigeria ka ahịa bala bekee so ọnwụ a the sell agent ịchọ store enwere chef store 12 million 9 million 7.5 million 8 million ọ bụrụ na mmadụ ga-ewepụta ka goro moto ga-akụwashi kụkashia 13-15 million gị zụrụ Camry 12 million 30 million Camry m shift ụbọchị a erere m ya 12 million naira no gain after spending ego na clearing no gain so if somebody can buy that at 12 million naira grow shop 12 million that forever ị ka achọ ga-achọ ụmụ gị na-eri uri ya that motor will keep on motor apokasha patronize and that business motor then could be very shop na ore business is ongoing there already. Then another thing Ndi Igbo enwere dam ga jime video maka ya ndị mụ na ha I join katara with Igbo ruler a na-akpọ Igbo Development Initiative all na ga na website how www.igboidi.com on that website akara ekwentị m ga-etinyekwa ya n'ihu ndị chọrọ unu na biko na akara ekwentị ihu ya naanị ihe ga-emewu inye text message akpọkwala akpọ n'ihi na ndị ụfọdụ ga-anọ n'ọrụ you can't just start calling somebody send text message when in interested join the IDI ịchọrọ join the IDI ya IDI na-agwa gị na anyị arụpụta generator na-enye ọkụ no fuel no diesel no sound no carbon monoxide agachibido nwa dere nwere ihe ọzọ that particular generator nwere nke m na-achọghị ikwu here because onye ọrụ ya chọrọ ka ndị ọrụ ya ụzọ nụ ya mana enwere influence ịnụ ya so it has to be part of this company ya na-arụ ọrụ ị na-ehi ụra ị na-eme as long as that company exists your money is coming otu ka ndị big man na-eche enwekwana ego inwe shop ahụ na shop na-arụ ọrụ na-ere ndị mmadụ na-erega ya ya gị wee bụrụ a shareholder in a company with $1,000 token fee or $1,000 many people are joining all over the world. When they see Europe join anyị, when they see Caribbean, when they see America here, you can join go. Throw shares of 1,000, register with $100, pay your dues of $120. You are a full member and you are a shareholder.
mewe ihe na-eme gas week you ụra gị, the company will be running and your income will be running into your pocket. Otu aka ọha na nnọnụ Igbo ru ha ụlọ ha ga-edozi ala Igbo.